ọsọ ndị Ụgbọka ka eze nwaanyị mmiri a na-ejele ozi. Ọ bụ ọsọ ndị Ụgbọka. Ọsọ ndị Ụgbọka na-abịa were ngozi ebe a. Ọtụtụ ndị mba na-abịa ebe ọ bụla isi na wee bịa a na-abịa. Ọ bụ ha na-etolu ogo bụrụ onye buru ibe bụrụ onye maalụ ka esi ihe atụrụ ọkụkọ n'anya. Ị ga-abịa nwa ebe a sọsọ ihe ị ga-agwadebe m ụgbọ na ihe na-abịakwadekwa ihe ị na-abịa ime ma sị ka ị gaba na ọ ga-adịrị gị n'ama maka na ihe ọma ka iji ya wee bịaba. Mana ebe ị ga-agadebe ebe nke a ebe anyị na-aga kịta bụ ebe ị ga-agadebe. So onye ọbụla bịara ebe a ma ọ bụ na iso ya gaa ebe a ka ọ ga-agadebe. Enwere ndị ọ bụ ụzọ bụ nsogbu ha ịbịadebe ebe a. Ọtụtụ ihe dị n'ala ebe a adịgo for ages. Ọ dịgo for ages. Maka ndị nke bịanụ n'ihe gbasara ihe akwakụ na ihe enwe ị ga-edogobele ya white handkerchief na mkpụrụ ego bụ nke anyị fọrọ dị ebe a kịta. Otu a onye a bịara ebe a kịta ọ bịara maka ihe mbute ya inweta ihe eji eme agana ya bụ awele ọganiru. Mana n'ihi na o nweghị ego a ga-eji wee lụrụ ya awele ọ bịa ịyọta ile ọma ebe a ka ọ ya agadebe. Ọ ya ha agafe ebe a. Onye nke anyị fụrụ kịta ị ga-afụ na ọtarị bụ ihe a ọ bịa kpesị enwe ike ọ bụrụ oshi ka a bịara onye a ọ bụrụ na onye a na ụmụaka ya nalụ mba ọ da anata ịkpọọ ya afọ ebe a chịrị ụtarị wụsara ya onye ahụ a ga-etigide ya ihe o wee nata be nna ya. Iwu bụ na ọ ga-afọ ọsụ ya nata. Eziza nke anụnwa bụ ịzacha ụzọ a na-echenji ya from time to time. Ihe a bụ azịza n'ihe na-esiri gị ike ma ọmụmụ atụrụ ime ọ pụọ iwetara ya ụmụaka si ya debe gị ihe iwere azịza zachasịa iru ebe a. N'ọkwana ya bụ ihe ahụ anyị na-ekwu na omenala dị iche na ọdịnala. Nke a bụ ọdịnala. Inwe ike ịnọ n'ebe a kịta ọ dịghị nzuzu n'anya mana ihe dị ebe a erike. Ada oge ọbụla ịkụ ebe a mmụọ na-anụ olu gị n'ebe ọ pụrụ iche. Iwere azịza iwee zachachaa ya ka ị na-aza ya ka ọ na-ewepụ ihe ọbụla bụ ịnyanya dị gị na-arụ mmiri iji na-atụ ime ka ị na-aza ya ka ọ na-eme na akpọsa na-eleghe ele na shọpụ gị ana ka ị na-aza ya ka ị na-emecha ọtụtụ keesi ka ị na-aza ya ka ị na-enwere onwe gị n'ime mmụọ. Maka onye enweghị ego isi ka agwọba ọgwụ na enwere ụzọ ọdịnala ọ ga-abụrụ ịga wite ọjị na akparamagwa mmụọ apụtakwa banyelu gị aka. Ihe niile abụghọ ọntịla agwọ ọrụ gị ọgwụ. Enwe onye ejighị ego ya mana ọ chọrọ ka mmụọ rụọ ọrụ ya ọrụ. Ọ ga-abịa ebe a bịa kpee ile ọma ụta ka o si wee dị. Mana ebe a na-asụrụ ya ude bụ n'ebe osisi dị ndị mbịambịa da agarozi ebe ahụ. Ekene m gị. Ọzọ oge ị na-akụzi maka ihe gbasara mmiri a ikwu na a na-ewe eze nwaanyị mmiri wee eze nwoke mmiri esu ọ bụ nwaanyị ka ọ bụ nwoke ọ bụ eze nwaanyị ka eze nwoke? Esu bụ nwaanyị mele ọ bụrụ na ị chọọ ikpolu ya n'isi isi ogbo anya ohete ogbo igwe na ọ bụ anya ohete ogbo igwe ogbo bụ nwaanyị ka ọ bụrụ nwoke. Mana ụmụ ya na ọtụtụ ndị ya na ya na-alụ ọrụ ọ bụghị ha na-akwa igede a na-ete ebe a. Maka e nwere oge ị ga-abịa n'oge uhuruchi na ọ bụ between the hour of 11-12 ọtụtụ oge o ji akwa nkwa ị na-anụ bagbune gị sonaga ja nkata ịpụta isi ga-ebu gị ị ga-eji wee maa na ebe a dị strange mana ịpụta enwe ozi ihe ị ga-afụ. Oge ụfọdụ ọtụtụ ndị mmadụ na-agba ọsọ gbachie azụ ọrụwata ihe anyị na-ekwu. So ha na-akwa nkwa na mmiri a ruo echi. Ya bụ ndị eze nwaanyị ndị na-aya na ndị nwe mmiri ahụ anyị nọ na ya. Maka na ndị m ji wee kọwalụ gị o nwere okpuru enwe ọ gatekwara aka. Ya bụ ọgba ya and ọgba ya enwe eke ebutekwe nnukwu azụ butekwa agaghị ibukwe ga o ji welụdụ. Ekene m unu. Ọ dị mma. Ewe afọ ọzọ ị kpọrọ ya oge anyị na-abịa afọ ọzọ ị kpọrọ
Ogbunemeike ya ka eji mali ebe niile. Ogbunemeike esu Ogbunemeike. Okay, Ogbunemeike ọ dị mma. Ọ ya bụ ịkpọ ya esu Ogbunemeike, onye ọbụla enwe ike bute gị ebe a na-atụfughị oge. Esu Ogbunemeike. Ogbunemeike ya bụ omimi dị ile ebe miri emi, na-eme ike ego, na-eme ike ndụ, na-azụ ihe mmadụ na ihe akụ na ụba, na ọ bụ n'ihe onye a na-akpagbu. Ọ bịa ebe a beri ya akwa, owelu azịza zachaa ya, zapụ mkpa niile dị ya na ndụ ya. Anyị na-abịa ebe a maka na ọ bụ iwu bụ na achụbalụ gị aja si gị weta ebe ọkụkọ na ọba ewu, ama na ọ na-adịkwa ile. Ihe ọ bụla ikwere ya na nkwa remaka ya maka na ọ ga-eweta ya na mmezu. Ọ ka o shiwere dị. Ọzọ onye chọzie ịbịa, kedu ka ọ ga-esi abịa? Ịgwago anyị na onye nke were ji obere ego bịa. Onye a bụ onye na-acha akụ na ụba, ana akụ na ụba n'ụzọ kwụ ọrụ dị ọcha, ụzọ akala ya nyelu ma ọ bụrụ na ọgwụ ego. Ewe ihe ọzọ eji abịa na-ekpesara eze nwaanyị, ewe ebe ị ga-achasị gị weta ego, weta nke a, weta ife dị iche iche, weta ọjị, weta mmanya, weta ihe dị iche iche. Onye chọọ ịbịa bịarute ego, ụfọdụ bụ ọkụkọ na ewu, ụfọdụ bụ efi, ụfọdụ bụ ebuni ka a ji eje na okwu mmụọ. Ka m gwa gị nke bụ eziokwu, enwere ọtụtụ ụzọ eji abịakwute eze nwaanyị na eze mmiri ebe a, mana ha niile nwere ihe ọ na-eri na ya dịka onye chọrọ ọmụmụ. Anda onye na onwe ya bịa debeche ụzọ ahụ niile dị iche iche, debekwe nke dị mfe maka ndị enweghị ego. Ị na-ege ntị kịta? Ebe a ịfụrụ akụ kịta maka ndị enweghị ka ọra ha, na mmadụ ya edutenwu gị ebe a, ọma anaghị shishi, ọma anaghị ihe ọbụla bụ ego. Ịbịaba ọ bụrụ na ego ka ị chọrọ bịa, mana enweghị ego ọbụla ị ga-eji wee chụọ àjà n'ụzọ ya nwa ka o mepee elu gị ụba, ịpụtaba na igote na handkerchief. Ifuru na ọ bụrụ dịka na ị were onyonyo gị nene ya bụ ihe ọfụma, ị ga-afụ na ego mgbe ochie bụ ihe a. Igote ọdụ m ka ebe 5 or 600 ka na-ele ya kịta. Igote na ọjị, gote mmanya ọkụ, iwere begbusi ikpele kpesịrị ya na ọkwụla ọtọ otu ọbụla iji chọọ. Ikuchie onye bụ ihe ọdụ n'aka dịka o si dị ya n'aka, asị ya nụ n'onu gị. Ịpụzie na mmiri, agba gị ka ị ga-esi wee nwụrụ mmiri n'abalị onwe gị, cheta nkwa ikwere. Ịpụ ị ga-afụ ihe dị iche, fụ na gị na mmụọ enwego ọgbụgba ndụ, n'iyigolo awọrọ mmụọ na ọ bụ ọzọ mmadụ nkịtị ka ịbụ. Ihe anwa adaghị agabu na mbụ ebidozie wee gaba, ọ ka o si were dị. Mana o nwere ọtụtụ ụzọ. Enwe onye nwe ike na-aga obodo oyibo kịta asị gị na-eji ya $1,000. Ọ bụghị ụdị nke a ka ị ya abịa ime. Enwere ihe ị ga-egbupụrịrị ya dịka ebinye ụdọ ọgwụ ọcha, ọkụkọ ọcha, ị ga-eji wee kponye ike buru ibu ka o wee nwee ike n'ọrụ gị ọrụ oge na-atụfughị oge. Nwanne m.